Aswebe. But how many some money? But how many open the table? Engineer Bruno. Amaria Bakri boy you never. Good job. Ezo pezo kuki chemanti Makoola ga Akuko. Ezo pezo kuki chemanti Makoola ga Akuko. Akuko mereme. O mere kogi state mama. O mereme. O mere kogi state papa. Eba mujere kulo bilongo na debu. Mane harusi. Palo biya kwa bede monu brother. Anye dema. Nuna kogiro. Chiche se waleba. Awuta lo buru kano pinde manu mabalaga. Akwodo buru kuyelu nde manu manimea. Ebemo. Ojuku bucket again. Ajuku bucket. Anye tima. Mbodo na lo ileneba. Abu amada kuganye shabro muneji nabiana. Awe yagemele mo mama. Namo kumo. Ajogu kelugu brother Makoola. Arabanko. Ebanye jina rose. Arabanko. Ebanye jaroda. Arabanko. Ebanye jamunko. Arabanko. Ebanye jina munko. Arabanko. Tekena pepe. Arabanko. I see thy rivals. Arabanko. Tampo thy rivals. Arabanko. Okada pepo. Arabanko. Ufodu jaroda. Arabanko. Mo meji mpere. Arabanko. Ufodu jaroso. Arabanko. Eji meji maroda. Arabanko. Ekena pepe. Arabanko. La jigi jigi. La kutuku. Kame. Jigi. Aswebe. Abalide. Olama bebe ojo. Mami be. Ndama beja gabeja bebe. Emeni na idokuo. Nani jeje wakuo. Majinem. Onya mejara bara yo mama. Onya mejara bara. Ewe belelowa. Na oja duru. Emeni na idokuo. Nani jeje wakuo. Ọmọdé Santos. Mani ajo be wana pia kwa. Dipelem. Tamabede mani dia bebe. Awa debo yoro onye ma meje egbu ya. Awa debo yoro onye ma meje egbu ya lele. Nne nwedagba dịkpa nwa gbasiekwa nje gị ike maka ọgụ onye jọsa wakwuru ọgụ amanụ nsọ go ọnwụ. Nne nwedagba dịkpa nwa gbasiekwa nje gị ike maka ọgụ onye jọsa gbakwuru ọgụ amanụ nsọ go ọnwụ. Ew, nwata ebo yọrọ enweghị onye ma mma eji egbu ya. Mọọlụ anọ nwakịrị nọ n'ibibi mọọlụ obegacha akwa. Mana ga-ekụ ya he nwe onye ma eji egbuga ya ọkpọrọ ma eji akụga ya he ya na shi. Nne nwa wụ nnọọ mọọlụ ịnụ n'olu nwa gị ga-agbafuru ọgụ gị nụ ha n'olu nwa gị ga-eje ma ịlụchila nwa gị ọgụ ma shiekwa nja gị ike gị onye eji agba akpụkpọ nwa ma shiekwa nja gị ike maka ọgụ n'ihi na onye eji ọsọ agbakwuru ọgụ ama asọchi ọgụ ọnwụ. N'aka ka ọzọ anyị anakwa na-ekwuche onye jere ime ahịa ya werekwala okwute jeje lume ime ahịa n'ihi na ị nwere ike were okwute ahụ luo ya ime ahịa ime onye ọ ga-edasi isi ịma ma okwute ahụ ilu gị ime ahịa ma ọwụ isi nne gị ka ọ ga-eda ma ọwụ isi nna gị ma ọkwa n'isi nwanne gị ma ọkwa na onye riletiri toyo tụọ ha ahụ eji achị gị elukwala okwute ime ahịa n'ihi na ịmahụ onye ọ ga-ede isi he na ha ụlọ ime ka emegbugo emekwala nnọọ ya chi ewu oke gị megide mmanụ n'ihi na echi ile ha ahụ ime gị ma nwere ihe akpọ fire back o nwere ike backfire ya na onwe gị ka imega and emra na shi o mere mmanụ m onwe ya rịkwa mma ụwa na-anụ nna gị were otu aka kpụga Chima ugbu andeke ọzọ kpụgakwago anyway no wayo
awa egwu anyị eji akọ akụkọ ma ekele gị onye kụrụ egwu ọma anyị eji eri akụkọ anyị ịwụkwanụ Andy Stanley nnọrọ m onye araba nko okorobịa uji na abọchị iyi agwa kpọmkwem ịnọkwara na kansụl Owerri West Local gọọmenti steeti Imo. Andy Stanley asịmbịa gajiela gị immediately. Ewu ọwụla gwụrụ ala ọwa akpụkpọ ya ọwa ahụ ya ka o ji gwọrọ ichekirite nwekwana elu nkwụ mgbada ewerekwanụ ụzọ ọhịa ọrịa mma Igbo ndị ọma mejie mọnụ ụmụ Chineke okike abịa ma Imo steeti ndị mma ala Owerri ndị ọma mejiri Chima bụ ọchị uchi na-abụ ọchị ala nnekede inwe mni ebe ka anyị nwekwanụ ala ụmụ ọkọtọ ụmụ dibịa nnekede ndị nwere Federal Polytechnic nnekede ghọtala ọrịa mma nwanne m nwaanyị nwanne m nwoke enyi m nwoke enyi m nwaanyị ebe na bọwụla ịnọ na anabatala m gị na ha omume anyị keta ịbịala ndị a ka abatama ị na n'ole ke mmechie ịbịala ndị a ka abatama ị na n'ole ke mmechie ọrịa ma tupu ma ebido kọma na-aga akụkọ keta kpochireje kpochidebere nakwa kpọ ọsọ shigba ị ga-eme na ma ọwụnene ọgị biko click on share shiara ya ahụ Chineke a na-agọzikwanụ gị na-agọzi ka ewu instant blessing instant ngọzi ya wu immediately no wasting of time na aka ahụ ghọtala ọmanụmanụ achị ya lele ya shahụ daru ala rie ihe ọhụrụ ọrịa mma ebe na bọwụla ịnọ na akpa aka m chanap agaghị na ha omume anyị makọọla ga akụkọ keta ewu Fraịde ahịa Orie abalị 28 ka ọnwa asatọ ya wụ ọnwa Ọgọstụ afọ 2020 onye jikwa n'isi akụkọ taa ka ọkwame nwanne gị nwoke enyi gị nwoke Mazi Uchehara Prince Chima the counselor that's Owerri pikin ịghọtala ọkpụchi ngwa na akpọ ntị ala makọọla ga akụkọ odogwu so lụọ agha Biafra ọgbarara odogwu so lụọ agha Biafra ewu Colonel Emmanuel Nwaboshi adụọna ndị Igbo ọdụ chinwochefuo ihe gbasara ịnọ na-achụgharị oche onye isi ala Naịjirịa ma gbakọgbuo aka chọọ nnweta Biafra. Nwaboshi kwuru shikpa eji hazie Naịjirịa ugbulaka shi ejihụ n'aka shi onye chọwa onye Igbo ga-awụ onye isi ala Naịjirịa n'afọ 2023. Shagburu ndị ọzọ ịnọ na Naịjirịa shangmahụ kpọrọ ndị Igbo ụgwọ shagburu ndị ọzọ Naịjirịa kpọrọ ndị Igbo ụgwọ shanwu ha gakwanụ ewere ikikere ọchịchị ala anyị jeje nyefee n'aka onye nwekpọrọ ụgwọ onye nwekpọrọ ụgwọ Chima chi ndị Igbo wetuokwala obi na ihe gbasara ịnọ na-achọ ọkwa onye isi ala Naịjirịa na-achọ ịzọpụ iwu prezidenti Naịjirịa shi n'afọ 2023 anyị enweghị assurance or confidence sha ga-enye anyị ya wu ọkwa oche anyị achọghịkwanụ ya wu oche n'ihi na ndị anya nwokwu achụga mmụọ hụga anyị ehetiri akpụrụ ha anya ụgwọ nnukwuru ọ chịkwanụ Biafra ga-enwe ọfụma ma ya wụrụ ma Biafra bịa n'ihi na ọ si n'oge alụrụ agha ala anyị chana mba Biafra hụrụ aga nnọọ here iche iche chi mba Biafra rụfụtara ekwentị eji akpọ oku na-akpọ ndị mba ọzọ chanụ rụfụtara telefon ịgaga internationally nwa ha rụfụtakwa igwe redio eji nne agbasago ozi n'ụwa niile a na-anụ olu Biafra oge ọgụ
chịkwa Biafra hụrụ akwara ngwa agha dị iche iche ma ogbunigwe ma ụgbọala dị iche iche n'oge ọgụ chiarụ ma Biafra bịa taa cha Biafra ahụ ga-eme ọfụma chi nsogbu ndị Igbo nwega taa ahụhụ Naijiria n'ihi na akpa Naijiria shiri ahụhụ ndị Igbo anya taa na so ya ewerekwa ohere ahụ kelee Maazị Rafụ Ụwazurike iwu onye ndu otu akpọrọ MASOB n'asụsụ bekee Movement for the Actualization of the Sovereign State of Biafra. Ya ekelekwa Maazị Nnamdi Nwa Chineke Kanụ iwu onye ndu IPOB IPOB ewekwanụ Indigenous People of Biafra n'asụsụ bekee na ndị niile na-atụ anaja ndị niile na-ewerela onwe onye iji hụ she enwetara nnwere onwe ala Biafra. Ya ekele nwochi jisie ike n'ọrụ chi Chineke gbakwanụ nwa ume na nke ahụ. onye mabịa lele m agbanwe dịka izu alagbuola kemgbe shie m shiri dema amawezi ezemonye asamụ otela kebeka maka ụkwụ n'anya na mbajọka ndị na Amerịka ndị na London yọma bịa n'ọrụ na ndọsiri Owere maka ụkwụ n'anya ihe na mba yọka yọruolu n'uye okwu n'anya na mbara anyị mma yọruolu n'uye ọkwọ n'anyị na mbarị anyị mma yoro n'uye ọkwọ n'anyị na mbarị anyị mma yoro n'uye apari agbakịkọ yi agbakọchi ebulukwejiọba agaba gị ya ba ebe aka ịbakalụ ndị otula asụkwekwe onye emeghe Arịma m ekele gị tempụlụ ọnwụkwe isi Holland Ụkwụọma Goodluck Uchechukwu Osha Edwin Nwachinemere Denis Ebolachi emekele gị Denis ekelekwa gị Prince D Akụ Eliba kelee gị Emeka ụwa Ekene ụwa kelee gị Patrick Ikenna Okwukwe Friday Oziọma Rutu Chika Igwe Kalụ Madam Wazobia asịmyarịla gị mma Wazobia full stock ịnọ na 22 road first stack F close yarịla gị mma Chika Ekovik Fab ndewo Ezeoye mana New Delhi Chika Agụkwe Mary Steve Mary Rose ndewo Educhi nke Obiọma Ekpe Chidimma Chukwu Eke Ebube Jizọs ndewo Chukwu Eke ndewo Lonja Kwanda ka anyị gakwanụ n'ihu ka m marakwula onye kpọgoku ma ọwụ otu na ime anyị nga na ọrịa mma ochi ebe ọzọ Lonja Kwanda ndewo Kalistus Akụchie Pinky Darling Ijeroleke Meshi Pinky Darling Otegwele ma ọrụkwa ndị mba nnọọ anyị Chidimma Chukwueke Ishi, this is God's time. Desmond, they have blocked my account. That's why you have not been seeing my comments. Yeah, na Facebook achiga honkwa these days. The way I block, go even gavno no joto gacham ni hinenyere him warning the other time. Chimzuzu hezuzu ha ma pia manya. Are mostly bozurike oka aha ochuru ndewo. Ka anyị gakwano n'ihu Franka Madufo gaze ndewo. Prince Nkwazema ndewo. Ka anyị gakwanụ n'ihu na akụkọ anyị kịta ndewo o nwere onye bịara na nke ya na Owerri ya akụma o nwere onye bịara o deberela it has debred n'okwu gbasara ntụma ugo ndụ eji akpọkwara lifetime award achị ụmụ akwụkwọ mahadum steeti Imo inyere Ugwumba Ogobuchionye Uche Nwosu kekoga achịcha taa na mahadum ahụ onye dean ya wụ onye isi ụmụaka dean student affairs ụlọ akwụkwọ ahụ iwu ọkammụta Martin Nwankwọ ekwuolachi ma ya ma ndị chiga imso shanwohu amahụ maka yawu award oshima yawu dean ma management imso shanwohu amahụ maka lifetime award ahụ enyere Ugwumba Ogobuchionye Uche Nwosu
Chiọwụ ha ọjọọ shi otu jikọtara ụmụ akwụkwọ mahadum steeti ahụ jiri nnọọ jeje kpọrọ mmanụ tụma ya ugwu na-agwahụ ya wụ ụyọ akwụkwọ ahụ agwa chejila emena ya eme n'ihi na ugwu ahụ etumara ya lifetime award shaha awụhụ ugwu eji na-anọkata keta were hụnye mmanụ si eji apị aka họfụta onye eji enye ugwu ahụ lifetime award imsu ahụ shika ahụ motumara Uche Nwosu n'izu ụka gara aga si aka ya o na ụkwụ ya o aha anọhụ ya gbaruokwanụ ihu na agwa SUG imsu ịkpara shida na ijeje tumama ya Uche Nwosu ugwu shida n'ituma Uche Nwosu ugwu shi aka ya ahụ anọhụ ya sha award aha ha enweghị isi aha enweghị ọdụ sha ahụrụ invalid is as good as nothing enyere ya n'ihi na the management of the institution arịhụ aware chi before ga-enye mmanụ lifetime award chi management ahụ ga-arịrịrị aware maka ya onye ndị papa otu ka ụwa n'ebe ibe koro gị lakpo oge jemi ya gbara gị tinye nke ya o n'aka aka ọzọ otu gọọmenti ụmụ akwụkwọ ya wụ SUG Student Union gọọmenti ke ụlọ akwụkwọ IMSU Imo State University mahadum steeti Imo agọrọla okwu na aka nwo gbasara ya wụ ntumugo lifetime award enyere life patron award enyere Uche Nwosu nwoshi aka nwo aha anọhụ ya shọwa onye isi nwo SUG president nwo ịwụkwanụ Oguwike Arinze Aristotle shọwụ naanị ya jiri jeje were award ahụ jeje nye Uche Nwosu shi enweghị ma ọ kpọrọ ndị parliament enweghị ma ọ kpọrọ ndị judiciary ma ndị executive ya shilekwanụ anyị chọrọ inye Uche Nwosu life patron award chenweghị mmụọ ọwụla ọ kpọrọ nwoshi anwụ ha ama maka ya aka nwo na ụkwụ nwo aha nọ ya nga ahụ awụghị ezughị ezu gbakọgbu aka nye ya Uche Nwosu shi aha ahụhụkwa nwo nyere ya ahụ naanị Aristotle nyere ya ahụ onye tikwa aka n'akwụkwọ ọwụ onye ode akwụkwọ SUG ya secretary general nakwa vice president SUG nakwa ndị judiciary na ndị legislature SUG IMSU agọrọla ahụ okwu na aka nwụchi ọwụ naanị president jiri je nye ya award nga ahụ ndị ọzọ akwadoghị award ahụ nwa agbakọ ahụ ọnụ shi ugwu na-akwerela ya chi award ahụ ahụrụ invalid chi ahụrụ as good as nothing ya wọrị useless ọhịa nwa ọgbanwe ji kwuo ya chaka aha ahụ jos dashi Aristotle dachiri ya ụyọ Uche Nwosu cha ha enweghị life patron ọbụla hụwụla ndị IMSU ebokwa na ha Aristotle ahụ ebubochi ihe mere o ji nye Uche Nwosu life patron award ahụ maka nwa ahụ gụrụ akwụkwọ na na kọleji Rochas eji akpọ Rochas Foundation College showu nga nwa ahụ ịgụrụ akwụkwọ anamakwanachi Ugwumba Uche Nwosu bụ onye nkuzi na Rochas Foundation College o nwere ike ọwụ onye nkuzi nwaakịrị ahụ Aristotle na SUG president ugbulaka na nwoshi ahụ ihe mere hụ ji jeje were award life patron jeje nye Uche Ọgọbụchi onye Nwosu aka nwụ na ụkwụ nwụ aha nọkwa ya wụ award Ọrịmma Prince Akụeliba Okeọha Augustine Buzurike Prince Nkwazima Ugochukwu Franka Madụfọ Ọgazi Bernard Obinna Udechukwu na-edere mba niile Chukwuma Alexander Chidimma Chukwueze you have sent a message in your WhatsApp for my army girl I told you about. Ọrịmma Prince Chinaso Okwu Eji official were pikin wish me happy birthday. Today is my birthday. Ọrịmma happy birthday to you nwanne anyị nwoke Prince Chinaso Okwu Eji ofọ Chineke ga na-asara gị okwu na-eje ndewo ashimbiarịla gị ma temple ọnwụkwe Bernard Obinna
ndewo ishishi India New Delhi elega ọrịa malonja no kwanda ishi please do the keke na pepe ọrịa mma aja nwa nweze ndewo arịkwame mma ya riela onye ukwu mma onye ọcha Kingsley Nick Ben ishi the award is useless as Uche Nwosu hence not supported ọrịa mma okay ma Jesus ndewo ishi ike gwụrụ Chidimma Chukwuka ishi that's Nigeria for us money speaks Uche Nwosu has given them money Mazi Sylvester ndewo on top share message James Obinna Ibishi my brother how are you doing areme mma Henry Igwe Chinedo Okrobia Owere Biri inokwa na Treviso Italy you are welcome back Ajonwa ndewo Henry Igwe ndewo Ebuka Francis Chinedu Dikogu ndewo Justin Ogugo ndewo Anyam Awodi ndewo kwa United States of America. Sam Pikini onye ọma na Morocco mekelekwa gị agbala n'anwụ mmanụ isii ndị aka nwoso na ọnwụ Vera Owaila Omozuwa iwụkwanụ nwa akwụkwọ mahadum Ibadan ka ahụ egburu akwagburu ya n'iko n'ime ụlọ okpere Redeemed Christian Church of God ịnọ na Ikpoba Hill Benin City steeti Edo n'abalị 27 nke ọnwa Mee afọ anyị nọ n'ime ya on the 27th of May ka awara akụkọ ahụ si enwere nwaakịrị akwagburu iko n'ime ụlọ okpere ịnọ na Benin aha nwa ahụ kwanụ Vera ọkwanụ nwashi o ji eje ụlọ okpere eje agụ akwụkwọ ma aha shi agbachiri ụlọ akwụkwọ agbachi ebe ahụ ka o ji anọ agụ akwụkwọ daga echi ahụ abịa gbuo ya ndị ejidekwa na Nelson Ogebo Akato Valentine Oriakụ Tina Samuel Oriakụ Mary Ade Nosa Osagboe nakwa Collins Ulegbe ndị uwe ojii mega nchọpụta shi anwụ ahụ shi ekwentị nwaakịrị ahụ chọpụta otu n'ime nwụ ashi igburu ya wụ Nosa Osagboe ọrịmma Nosa na-achịkwanụ aya ahụ zụrụ fonu ahụ n'aka otu n'ime nwụ isokwanụ gbuo nwa ahụ onye na osohụ gbuo gbana ọ zụrụ fonu ahụ n'ihi na egbuchiri ahụ nwa ahụ were fonu ya nwa na were fonu ahụ jejereshi ya onye na-akpọ Nosa Osagboe onye rechikwana ahụ Collins Uyegbele Collins ere na fonu onye na-azụrụla ya ha ejide ya na kpọrọ nwa jeje kpọje nwe ebe Collins nọ ana-jide Collins na shi aka Collins jidecha ndeke ọzọ Collins n'okwu ya kwukwa na shi aya hụ sogbuo nwatakịrị ahụ cha ya hụ onye werela fire extinguisher eji agbanye ọkụ fire extinguisher kụọ nwatakịrị ahụ o ji fire extinguisher ha ewe imi okpere ahụ anọ gbuo nwatakịrị ahụ so o ji fire extinguisher kụọ nwatakịrị ahụ nwa na-bido kwama ya iko chi onye ka ekpacha onye ka ayọda onye ka ekpacha onye ka he ayọda Collins kwuru shi ọwụ Oriakụ Mary Ade ahụghị onye dịla nwa ji gbuo nwa ahụ shi nwaanyị ahụ ahụnyere nwa $1 ya wụ 1 million naira shi nwogbuola ya nwaakịrị nwaanyị ahụ ewu Owaila ya enyekwanụ mmụọ hanki akwa ọcha hankachifu shi nwogbuchana ya enwohụ were hankachifu ahụ hịọchaa ya ọbara shi otula ya gbafụta nwa were hankachifu white ahụ hịọtuo ya ọbara shi ya otula gbafụta ọkwanụkpa eshi mee onye ka ọzọ ejidekwa na nga ahụ Oriakụ Tina na-esoghụ
mana o kweghụchi ndị uwe ojii jide nwa ya ma ndị uwe ojii bịara ịpụrụ nwa ya iso gbuo nwaakịrị ahụ. Nwaanyị ahụ ekweghụchi ndị uwe ojii pụrụ nwa ya ahụ agbalaga. Ndị uwe ojii si oke ebe ọ wee nọ gị na-enyega anyị nsogbu, nwaakịrị agbalaga, nsogbu anọ, anyị na ga-apụrụ n'oge anyị arịhụ nwa gị ahụ, anyị aga-ahafụ gị. So ọkpa oshiere ndị ahụ gburu nwaakịrị ahụ dị 27th of May afọ anyị nọ n'ime ya ejide na ụfọdụ n'ime anụ were mụrụ mee anụ ga-akala m nka ike mmanụ fọ ọrịa mma kendo sani yara ịkwụla gị mma. Charles David Ifeanyi Chukwu ndewo. Onye wu aba n'obi nze akọ Kristo dịkpọ ndewo. Nwana na eze Chibueze Emmanuel Jizọs Ishishi Venice Italy elega onye wu ndewo. Ọrịa mma arịkwa mma Tochukwu Alụka ndewo. Anyam award ishi this is funny. Imo State is turning to another 10. Erem agbai erem ndewo Ishishi Dakar Senegal elega ọrịa mma. Jonathan Mampas Egbomuche Ishore Bikini ndewo. Islizi Chima Manda Nice Ishi ha were Bikini ọrịa mma ya welcome. Nanya nwa onye kwelu ndewo. Chris Uche ndewo. Chinedu Olewike Sident Ishi this is evil act. Emmanuel Jesus Ishi too bad. Islizi Chima Manda Ishi I miss my lovely home were Chi Uche Ishi Uji Okay, Uji na Boshi Orema. Okay, Chukwu Innocent Ishi God is great. How God is fighting for her. Thank you, God. Thank you, God. Orema Ima Ede Nde we should repkin you too much. Pinky darling Ishi good for them. Let them face the consequences. See. Orema. Okay, for 8430. Okay, Kelam ge Ashim Yare Lage Ma Anderson Stainless CC 2094. Ekele Kwala Mege. Oke yarela gị mma. Anderson Stella Sam Pikini ịbụọla chonyoma na Morocco. Chidebere Evaristus nna ọpụ ndewo. Ode Benemu ndewo. Okorobensene Okorobene obi nna ndewo. Odebe ndewo. Ngozi Eneze ndewo. Emeka Ajuru Uche ndewo. Prince Charles ndewo. Chidadi Lobinsene ndewo. Kinsila Emeka Chibamba Wano ndewo. Izuchukwu Ọka ashimbiarela nnọ mma ya gajiela nnọ maka okoro eziri mpemu ndewo nọ. Hachagu kelu uwe broda anukara egwanye jara ose egwanye jara ọda egwanye jamu nkọ egwanye kinamu nkụ keke na pepe taxi drivers tempo drivers ọkada pepo ụfọdụ jara ọda onwe beji mpere ụfọdụ jara ose eji meji mara ọda keke na pepe arabanko chekeke dame asụwepe abalite onye yoyo omibe ndamabeja gambeji agbebe emenila ijokuo menile jewakuo achike onye mejọrọ gbara yo baba onye mejọrọ gbara ewegbele lowa na ojajuru emenila ijokuo menile jewakuo ọmọdé Santos wani ando be wana pia Dipendem tama bede money dia bebe Papa wajima
Hostel, alias Babalikas, Women Age, one of the Java. Magarena Gemma, worldwide. Ọrịmma onye ndu otu IPOB Indigenous People of Biafra n'asụsụ Bekee ewu Maazị Nnamdi Nwa Chineke Kalụ chiri n'aka onye ode akwụkwọ mgbasa ozi ya ịkwanụ Emma Powerful ekwufutala shi ụkwụ ahụ shikọrọ ya ike ala chukwu ahụ kashibekwara ya ike n'ala gbasara inweta Biafra kwuochi anwa anya ọnwụnwa dị iche iche chọọchị ọhafụ ihe gbasara okwu nweta Biafra ọchịmana aya ahụ jụrụ ajụ shanwohe emeela ya ka ọnọdụ ya hụnarị na ọnọdụ ahụ Jizọs Kraịst ịhụrụ onwe ya n'elu obe ya etifuo mkpochi nna m achịla amaka ka iko a gabiga ka iko a gafere m let this cup pass over. Nnamdi Kanu ya ha nọ na ọnọdụ ahụ mbosu na oge dị iche iche ya uchita na ọkụ akpịga ya otula na-akpịga ya ọkụ otula chi ya gbahafụ ihe gbasara nwe onwe nakwa inwe Biafra. Nnamdi Kanu chịkwanụ aya ha ekweghụ na uduru herikpa ahụ ya hụ ka kwechikwara ike na Biafra so ọ chọrọ chi ndị ọzọ mgbe hụ gbachiekwa okwu ike ala gbahụ ya hụ chi gbachie okwu ala chi enweghị heri na ya nwa ịla maazụ na ihe gbasara nweta Biafra. Maazị Nnamdi Kanu rukwara uju gbasara ndị otu IPOB ahụ egburu na Emene steeti Enugu ya kashiekwa ndị otu IPOB obi kwuochi ndị ahụ enwụrụ anwụ ha anwụhụ n'efu chanwụ ha anwụhụ ọkpọrọkọ kpa ahụ chọnwụ ahụ efuhụ ọhịa chi anwụ ahụ nwụrụ na ugwu nakwa nchekwa na nnwere onwe ala Biafra chanwụ ahụ nwụrụ in honor protection defense and actualization of Biafra chi anyị kwuru maka ọbara ndị ahụ na-wepụtatụbọ obi anyị na-aga n'ihu na-akwa na ihe gbasara nweta Biafra chi anyị chekita ọbara ụmụnne anyị ndị ke na-enwụrụ chahụ ga-eme anyị ka anyị hafụ ịnọ na-ala azụ n'ihi na ọbara nwụ ha ga-efu ọkpọrọkọkpa ahụ chịkpa ka anyị ga na-echi na-enu ya na-eje daga enweta yawu Biafra sa Biafra ahụ na nọ aka ugbulaka na chi onye elekwala anya azụ chọma ịlahụ azụ cha ha anyị n'ugbulaka ahụ ahead forward ever. Chai agbanwe dịka izu ana akụkọ Chima kọla nọ akụkọ mere obodo ụmụ anụmanụ Chima abụọ onwe ya maka enwe nwanne ya na-azọgezi ụmụ anụmanụ akpọ mkpemkpe gbakọ ụmụ anụmanụ achị ya awara ihe na Jaweze ya si ahụ ụdaru ala rie nka ọkpọ ahọpụtala nwaafọ ala anyị ewu Maazị Akinwumi Adesina rịda onye isi ọba ego mmepe Afrịka yawu African Development Bank AFDB na mkpirisi asụsụ Bekee ahọpụtala ya ke ugboro abụọ ayawu bụ onye isi ụlọ ọba ego Afrịka ahụ ewu AFDB echi gara aga ka anọkwanụ họpụta ya na ihe nzukọ nwa mere na obodo Abidjan mba Ivory Coast ọwa ebe ahụ ka anọ họpụta ya ke ugboro abụọ rịda prezidenti African Development Bank achị nwoke ahụ onye mara na ha ekwekụga
n'ọrụ ya. Ọkwa ihe mere eji họfụta ha ya ke ugboro abụọ ịnọkwa na-arụkwa ọrụ na otu ahụ ọ nọ n'ime ya. Ọkpa heshiri ugbulaka Sebata na Lowere, Imo steeti webe eji aga mba eburula ụdị ke masa m ocherela How do people now Kama gara indọstrị Owerri, kama gara ya Ọnịcha, kama gara ya bụrụ ma bụrụ ala Igbo aga m aza Mkpara. ụfọdụ nọkwara na Sokoto ụfọdụ nọkwara na Abuja ụfọdụ nọ na Surulere ụfọdụ nọkwara n'Ikeja. Arema Eherim Pen is I'm watching from Port Harcourt to Marco Krondewo. It's Lizzy Chima Amanda. Can you play that music again, please? LA music, Basilo Stephen, you too much already became Basilo Eze Chima Ndewo. Okay, Michael Stephen, Basilo Eze Chima, Shoto Ama Ezion Ndewo. Ezirim Pen, I love your program. Thank you. Chima Amanda, I love your program. No place like your home. Oba Oshirefani Ogogwa Ndewo. She want them to shake him a gofuma Ndewo. Okwi Nduji Ndewo is Lizzy Ndewo Anyam Awadishi, please let them hang that woman that sent those boys to kill the innocent girl. Emma Tobias say Efani Chukwishima is already begin. Good morning, bro. Well done for the good work you are doing in Ndewo. My edition already begin. You need award Emma. Award will come at the right time. One of those Ndewo bright in the wish you should to Ama Onyem Chuksu CK Augustin that headline about Kano is a fake headline. He never said so. Awagishi Ema powerful. They wrote a release. I am the shege. Shita no onye ode akwụkwọ mgbasa ozi ya ewu Ema powerful. Eno hụ ma mkpọrọ Ema powerful. Sometimes Nnamdi Kanu will not come out to speak, but he might write a press release through Ema powerful, and they'll pass it to the public. That is the modus operandi in communication. Thank you. And today, we love you, Mazi Uchehara. God is with you. All hail Biafra. Ndewo. Asha Edwin Mazi Uchehara is our Messiah. Chukwu Emeka Ago is my most honorable leader, indefatigable man of honor. It's Lizzy, much respect from UK. I love your program, my lovely Owerri Pikin Ndewo Amanda. Very nice. Nna Kenneth Ndewo Zunna Owerri Pikin. Osha Edwin the supreme leader of the indigenous people of Biafra. Ozioma Ruth MNK is our another savior. Osha is a long live Mazi Nnamdi Kanu. Their blood will surely fight against Nigerian government. Chidinma Chukwu Eke is Ndewo Ani Ibe Ndewo Ekene Owa Biafra must come. Tochukwu Amechi Ndewo. Eze Nwachibuzo Innocent Chukwu Innocent Eshe. I love Mazi Nnamdi Chineke Kanu. God is with him. This is the time for our freedom. It's Lizzy. She just nodded my head because of the music. CK Augustine Oremishi she Bangkok Thailand Elegam. Thank God Ochiagorome Ndewo Eze Nwachibuzo Ndewo Eshe Agbasawa aka n'Owerri. Ọrịa Toboy Uche Ndewo Robert Oriake Biaruola Romi Odinaka Ateshi Ocho from Dakar, Senegal. God bless you. Anyam Odisha Hamadike Nnamdi Kanu, you will live more. More grace to your able. Is not bullish. I love my leader, Mazi Nnamdi Kanu. No apology. Please help me to welcome Silva to Chelsea FC. Silva on Chelsea uniform. I welcome him officially. While I now go chat and then Kevin. Kanye Gano Neho. Okoro Dance Mazi Nnamdi Kanu is a legend. Enwere muzo shibia. Enwere manuzo shinabia. Nadobere. Yakuma yemetopanye gada lala. Nadobere. Yakuma. Yakuma. Owere ele wutem. Baba Jema. Yeruto manya. Mama meme. Yarema. Naga Hodacha, Jello Boda America, where I go, Ayoma.
Yeke Mokiki Chan, Gemanti, Onyelende Mama. Onyelo Magiji. Yarema, Onyelende Papa. Otoka Owaneba. Ibe Kero Kilapo. Woke Jemi Wabara Jetinye nke ya. Amata de la Asosha ya Lamana Obodo Oyibo. Anyị hụrụ ọnwụ. Onye otu nne makwara sha ya alụọla. Ajọla si ejọ ndị mma. Ajọla si ejọ dị mma. Enwela onye ekwe. Madoke bukwa nna shabara buru. Mandoke bukwa nna shabara buru. Mandoke bukwa nna shabara buru. Abara dịkọ ojebu ma ya. O deberela itazi debrede. Anwụchie ha na nwokorobịa ahụ isi aka ndị uwe ojii na steeti Ọyọ rie mbọmbọ ọsọ. Aha ya ụkwanụ Sunday Shodipe. Sunday Shodipe na-achịkwanụ ọwa onye ji egbu ndị mmanụ. Nwakịrị dịkwanụ afọ 19 19 years. Asha o ji nọọ egbu ndị mmanụ. Show a serial killer n'asụsụ bekee. Shogbuola ọtụtụ ndị mmanụ na Ibadan steeti Ọyọ. Achọpụtara si aka o mechara abalị abụọ nwakịrị na-achị aka ndị uwe ojii rie mbọmbọ ọsọ. Naanị 2 days o chi aka ndị uwe ojii mee escape. Ya wụ Sunday ejejegbu ha otu nwaanyị ọzọ. Sunday ahụ n'okwu ya kwuru shi aya ahụ gburu nwaanyị ahụ emere o jiri gbuo nwaanyị ahụ ahụwụ n'ihi na o ji mma oge lee nwaanyị mmanụ daa ya mpọmpọ ọ wụbara ụyọ nwaanyị ahụ jeje hụ nwaanyị ahụ gụọ n'ụyọ were mma oge gbuo ya mpọmpọ. Sunday na-akwụrụ onye dibịa eje agwọọla ya ọgwụ chahụ shi hụ na-egbu ndị mmanụ shi mmụọ ụlọ ahụ kwụsị nọ na-egbu mmanụ shi agbara ahụ ga-abịa hụ ụgwọ bịa gbuo ya chahụ nidiri nọ na-egbu ndị mmanụ na-eje na-egbu mmanụ na-eje ọha mere o ji ma enwere ihe imere ya ma enweghị imere ya hụ ha anaghị ya egbuo gị ka a gbara ha fụ ịbịa ya ụgwọ. Chineke eme ebere aka ọmara na agbalaga ejide ha ya ọzọ ya na akpọrọ nwụ jeji nwụ onye dibịa eji agwọọla ya ọgwụ echekwanụ ya gbuma ndị mmanụ ejidekọkwanụ ya wu dibịa. Onye isi ndị uwe ojii na steeti Ọyọ ewekwarụ nwanne anyị nwoke Mazi Nwachukwu enwe ọnwụ kwuru shi a ga-akpọfe ya nwakịrị n'ụyọ mkpọrọ a ga-akpọfe ya n'ụyọ mkpọrọ adịkwanụ nga ọgbalaga ha kwa ọzọ. Ya ekwufụtakwanụ shi ndị uwe ojii ahụ e nyere ya n'aka nwa anọrọ nga omega nwa agbalaga si ozugbo nwụ na ahụ na nọcha ụyọ itiri ndị uwe ojii maka ịhafụ ya nwakịrị ya agbalaga ọkpa ha eshiri ogbulaka. Onye tilọnụ ya ọwa ịgbarịma onye tilọnụ ya Arema nwoke Kevin Ndewo Chidimma Chukwueke ishi wow Chimamanda Ada Biafra nwa Imo I really missing your post. My Facebook has blocked my account. It's just because I posted the killings. Okay, ndị ahụ egburu n'Enugu nwa block oge hụ na Facebook that man Ndamak Zuckerberg ya zuzumadọ nnọọ Mark Zuckerberg ya na-ezukwanụ na-aga IBB Umerechi Biafra is off. Biafran Pikini Biafran Pikini is here. Biafran Pikini eshe eleghị kwuru ishe you see how okay ịgbaga mmanụ nna onye akpọsụkwala Biafran Pikini iwe. Ọrịa mma Brighton to isi long live Biafran land Chimamanda Chukwueke ishi whether the zoo like it or not to Biafra must to go. Ọrịa mama si Mama Martins ishi please share. Christy Mark Aisha I see you bro. It's Lizzie Chimamanda nice ishi Chimamanda Chukwueke so annoying my lovely brother. My apology. All right. Ishi maybe you have to follow my page. Okay, it's Lizzie. Ọrịa mana ya nwa onye kwulisho were Pikini. You know Biafra is our country and our father's land and we are going home. Ọkpa oshi jejere. Jonathan Mampas Ebomuche nde wishi na Brazil nde Chukwuemeka Agụ. Chidimma Chukwueke eshi I have Oremma Lizzie eshi please share invite your friends to your Owerri Pikin's page. Thank you Lizzie. Tell them that is what you do to support me. N'ihi na enwe onye ma
ebe help ga-eshi abịala Owerri pikin. So biko gba mbọ shiama ya wụ meseji dozie anyanwụ ndewo is lazy echi we must continue ọkpa oshibijere kama onye ihe mejara mma Chineke wetuola ya ekwensu ayọla m Owerri pikin ayọdụọkwa nna Chineke asị onye ọwụla ahụ Owerri pikin eji eme ejari mma Chineke gọzie ya ụtụtụ ehihie anyasụ na mmụọ ọwụla hem kagakwana ụka ya washi onye kọọ mkpa ya ụmụnne na-apa ala ya mitini mụ ha emeji eme agwụla enidiri m onye Chineke ga-emetụ aka n'obi ya shi Owerri pikin ihe ime ga-amashila m ka m mee na gị subscription iji kwado program gị. So please I am calling on you ihe a the packages meji arụ ọnụ. So anyone if you like help on kemejikwana eme uke no second one ke 25 gig ohemeji eme ana m na shi ha anyị nọ Nigeria ka anyị nọ and the data is expensive. Stream live for close to 2 hours. I spend a lot on daily basis is naanị data. And the this thing I'm just doing it on my own to get my people accurately informed and promote our Igbo language. So biko enwekpo ọwụla oshi metụta gị n'obi chọrọ support to this my ministry. Please any them support to get this time around. Any of the packages you can help me subscribe to all data subscription to allow this good work. Please, I call on you in the name of God. Biko ya Roma igenye mi ake awukwa ke audio promises. Gemana na shiji hu ya ịchọrọ inye mana iji hu ya ga relax ya. Ọwụ nkwe ebe akwụma m shi igenye mi 30 gig. 1 month, 3 months, 4 months aga m ahụ ya. So biko ga-enwe hụ ga akpa ka ị ghara kwana inye m audio promise na onye kweshikwa onye chọrọ inye m ya anasị onye chọrọ inye m ya na asị oke mma na-enye na ọba ahụ uru ka m jee relax ya mma na-enye na ya ya while all audio promise ka ị mere m. So biko achọghị m audio promise. Please, if you love what I'm doing, please support me this time around. I need your support. I need them support to get my data. I need data subscription for monta wula agu. So please help me and renew. If you have anything, just put it in my Oyo and God will bless you immediately. Thank you for always being there. I appreciate. Still yours sincerely, yours faithfully, Mazi Uchehara, Prince Chima, the counselor. That's Owerri pikin. Kanye gakwa no neho. One of the very well. Iyagwa. Siwa Yokoro. London based mo. Abrumu nejodo. Chima bole. I know where I will. Mama. Kuma ijadumani. Papa no Bruno nnemle. Akajeru yole. Ona tojita tama. Enda. Lama bega ogaranya. Ogaranya le. Lama bega ogaranya. Ogaranya kabanka o. Lama bega ogaranya. Ogaranya le. O deberela itazi debredi. Anwụchiena otu onye pastọ ịwụkwara onye Naijiria ịnọ na Harare mba Zimbabwe maka inye ego aka azụ ya wụ bribe ọnụ ego ya ruru $2,000 $2,000 o nyekwana ya o nyere ya ndị ọrụ ụgbọ oloko mba Zimbabwe ya wụ National Railways of Zimbabwe. Pastọ ahụ kwanụ Pastor Nixon Chibuzor Ohizu ọ dịkwanụ afọ 46 46 years ọkwanụ onye nwe ụlọ okpere Empowerment Ministries ịnọ na Zimbabwe. O nyere ndị isi ụlọ ọrụ railway mba Zimbabwe $2,000 ahụ Chinwo kagbuo mwetu nwo weturu atụmatụ ụgbọelu ojeji ụgbọ oloko ahụ ojeji arụ ọrụ. Akụkọ kọrọshi onye pastọ ahụ na ndị Zimbabwe Railways nwere nrụkọ nweji arụ.
imere nwoke ahụ eji ụgbọ railway ndị Zimbabwe arụ ọrụ ejekwanụ oji ya chọọ ịgba ya, enwere agrimenti nwo sainere, mana abịala n'ọnwa Ọgọstụ ndị Zimbabwe akagbuo ya agrimenti nwa nwere chanwuhu ememagahụ ya otu ọwa abụọ ịkpatara ya nwosanwuhu achọmahụ. Nwoke ahụ anajejele ndị isi ụlọ ọrụ ahụ mgba na abụọ ya si nwo biko nna wetuo nkagbu ahụ nnụ kagburu mụnwa ịnọ na-eji ụgbọ oloko tren nnu arụ ọrụ, he ga-emewu aga m enye nnu $2,000 ka nnụ kagbuo cancellation ahụ nnụ kanselụrụ mụnwa ịnọ na-eyuzu tren nnu. Ndị ahụ kwechicha ama nwa anajeshiela ya pastọ ọnya echi ahụ pastọ ahụ apara nnadị ego bịa $2,000 asha ha hụpakwana ya na $100 ya para na ya wụọ $2,000 aka ọbụla na-abịaru ụlọ ọrụ ngonga ahụ ya wụda ego emepe ya ahụ ya nwa okpechikọm nwa ejide ya wụ pastọ shi ịbịabịa ịzụ anyị bribe abi ịbịabịa n'anya aka azụ anyị ejikwa na aka azụ ebe otu ihu apụfụ ya ụlọ ikpe ma apụfụla ụlọ ikpe onye majistreti iji ikpe ahụ ekwuochi na a ga-edomagodu ya n'ụlọ mkpọrọ daga ya eruo abalị mbụ ka ọnwa Ọktoba. Anatuokwa ya akwụkwọ ikikere paspọtụ ya, anatukwara international paspọtụ ya ebe ahụ. Onye ọwụ pastọ Chibụzọ Nixon Ọhaezu ọ nọkwanụ na Zimbabwe o jeje zụọ ndị Zimbabwe bribe ka enwee ike kagbuo ndị Zimbabwe nyere ya cancellation a kanselụ kọntraktị ya ịnọ na-eyuzu Zimbabwe Railways ya ejeje zụmanwo bribe ka enwee ike hafụ ya ka ọ na-eyuzukwa ya. So ndị Zimbabwe eshie nna ya ọnya ya adaba anakpọje ya ụlọ ikpe nwụchi ọ ga-anọ nga ahụ daga abalị mbụ ka ọnwa Ọktoba afọ anatukwara international paspọtụ ya. Mmadozie Anyanwụ ndewo oyibo ndewo Chidimma Chukwueke Eshi that native doctor is fake. That guy should be killed because whoever killed must also be killed too. Aremma ndewo. Aremma Ozioma Ruth Ishi Biafra must to continue, no going back. It's Liz Ishi. I love all my lovely people. I'm signing up from the Aremma Lizzie. Aremma Igbo ndewo Biafra must come. Chidimma Chukwueke Ishi Oripkin, don't worry, I will support you. You are not like Aremma. Oyibo Ishi send it to me. Eleka wawo Aremma. Chidimma Chukwueke Ishi okay. Ndewo Jude Ugo Ishi, God bless you my brother. We must go no matter Aremma ka anyị na-akwanye Dozie Anyanwụ Ishi. He think it's Nigeria where criminals are ruling. Aremma Chidimma Chukwueke Ishi. He thought that it's Nigeria, big pastors everywhere. Ndewo. Ọchịchị ala Nigeria ekwuola sị anwụ ha agbatekpọbọọla ma a ga-agbape ọdụ ụgbọelu ndị keji eshi mba Nigeria efefekwanụ mba ọzọ na ndị kejikwa eshi mba ọzọ efebata na Nigeria. Na mbụ ọchịchị etiti kwuburu shi ọwụ n'abalị 19 ka ọnwa ya 29th of August ka a ga-emepe ọdụ ụgbọelu ndị keji eje na mba ya international flight show manwo ga-ebidohu fefumahụ. Mana ugbulaka na-ekwugharịala ahụ shi ọdụ ụgbọelu ndị keji efefu jee mba ọzọ na-ejikweshi mba ọzọ efebata n'ala anyị chama hụ na ga-ebidohu ọrụ na ọnwa Septemba n'abalị 5
ka ọnwa Septemba on the 5th of September ka international flight ị ga-eji bido hụ move ma ha. Onye isi ndị ụgbọelu n'ala anyị ịkwanụ Musa Nuhu kwuru sie mgbatị ahụ agbatikwuru ya ahụ ka nwenwe ike kwadozie ama mechicha ihe niile ndị nwe kwesịrị imeji iji hụ si ebido ha na ọzọ he niile a na-aga siriri werere chọọ ihe mere eji gbatikwuo ya yawu ekwuola ahụ si n'abalị 5 nke ọnwa Septemba afọ anyị nọ n'ime ya ka international flight ị ga-ebido hụ gbama. Orema oyibo okay, you should send the liar. Orema, thank you and God bless you immediately. Ndewo. Ewugwala gwara akwụkwọ ya ichekiriche weselu nkwuo ndị mgbada ụzọ ọhịa ichekiriche nwere nkwụ mgbada ewerekwa n'ụzọ ọhịa egwu meja gamba gokporo o deberela Itazi Debredi otu akpọrọ Ala Igbo Development Foundation ADF agbaala akwụkwọ n'aka mba ụwa gbagide ọchịchị Naịjirịa gbasara ogbugbu egburu mmadụ 21 ndị ashiwu ndị otu IPOB na obodo Emene steeti Enugu na Sọnde izuụka gara aga. Onye isi otu ahụ ewu Maazị Abia Onyeike na ochi akwụkwọ o jifuru gwara onye isi ala Naịjirịa ewu Muhammadu Okechukwu Buhari chi ya wetuo ọmụ ahụ otu mara na otu ndị IPOB rịda otu omekome yawo injunction ahụ nakwa branding ahụ Buhari brandere otu IPOB rịda terrorist group. Otu Ala Igbo Development Foundation ADF agwala Buhari chi ya wetuo yawo terrorist group ọ kpọrọ ndị otu IPOB. Agbakwana ahụ akwụkwọ n'aka UN ya United Nations, AU, African Union, ECOWAS nakwa EU, United European Union, USA mbarịkwa otu eji ahụ maka ugurula onye yawu ndị Human Rights Organizations ere iche Chinwobi leba anya n'ogbugbu egbuga ndị Igbo n'ala Naịjirịa shi ugbulaka na ahụkwanụ oge nwe kwesịrị ijiji ji anyị wu ndị Igbo shi ewo chejikwa ha ahụta anyị rịda ndị mmanụ chejikwa ha ahụ shi ndụ anyị ahụrịkwa ahụkwa heri mkpa shi Igbo lives matters a lot. Chinwobi akpịkwala ọnụ n'ogbugbu eji egbu ndị Igbo n'aka ndị agha Naịjirịa. Oge Samo na Chimo, Samo Mbabe, former governor of Imo State, Samo Mbabe. Oge Samo na Chimo, Sebata na Lowere, Imo State bebe Jagamba. Ebrula Obi, Ema Samo Shere la buo, Amama me. Anu people na Zoom. Kamagari ndọsi Owerri, kamagari Ọnịcha, kamagari ọya bụ Makoola Ali, agamasa Mpara, ụfọdụ nọkwara na Sokoto, ụfọdụ nọkwara na Abuja.
Arema David, Chibest Mishak, you are welcome. Peter Victor Ndewo, thank you and God bless you too. Chidema Chukwuekeshi, what's wrong with Nigerian government? COVID-19 is fake in Africa. Let them open airlines. Some people here wants to come back now, and Hausa Fulani is in charge of Nigeria airline. Hausa Nigeria. It's okay. Nigeria is gone. Arema. Westland Fulani airline secretly now established will be unveiled on the 5th. O deberela itazidebrede ndị omekome ịchụfụrụ n'ụyọ ibi n'ama ya wụ ndị eji akpọ internally displaced people edomakwana n'ebe eji akpọ IDP camp, internally displaced people's camp. Ndị na-awụ ndị Boko Haram ijere ebe kemgbe kpọsacha ụyọ nwa ọkụ lalusacha ihe niile nwe ma ha ebe ọzọ nwa eji anọ so anakpọrọ ozugbo nwo jeje doma nwo otu obosara ala rụọ na nwo tent eri akanopi ndị eri ahindami eji a n'ime ọhịa ọha arụcha na nwo ya IDP, internally displaced people's camp. So ndị IDP na-ewela iwe gbaruo ihu ha ekwarụ ndị IDP ịnọ na Kachingoro na Durumi Abuja. Agwala ahụ ọchịchị ala anyị agwala ahụ ọchịchị ala anyị shinrụrọ lọvụ nwa ndị Boko Haram rọga shinrụrọ lọvụ ọchịchị ala anyị na ndị Boko Haram rọga shahụ ga-eme ha esoma Boko Haram chuduru nrọ ahụ ga-eme nwuhu esoro Boko Haram. Ebere hụ akwashi ọchịchị etiti ahụ echefucha na mmowu ndị Boko Haram megidere ndeshi Boko Haram gburu mmanwụ gbuo mpanwụ gbuo ụmụnne nwo ya n'afọ naanị nwo abịabịa were nwo doma na IDP camp doma nwo ebe ahụ ọchịchị etiti eleta maka hụ dị nwa anya yarụma nwo rigari yarụma nwo elekpa nwo shemega ọchịchị etiti ha gbasara hụ dị nwo ọzọ chihe nwa na megahụ abịala ndị Boko Haram ọwụ idomara nwa ọnọdụ nwa nọ taa abịabịala ozugbo nwo jeje kpọrọ nwo doma nwo otu ụyọ a na-enyechicha nwori nwobịa nwochi everyday Boko Haram otu onye Boko Haram ahụ ji eriri 5,000 naira everyday na rehabilitation center edomara nwo choke nọ rehabilitate ga ndị domara anyị kpa na anyị nọ anya nọrọkwa n'ebe na-akpagbu ahụhụ nọ rehabilitate cha nwo nna hafụ nwa abahụ ime obodo anya ndekọ anyị kwanụ IDP kampa anyị nọ nna ejilekwela anyị shinga afụọ ya na uru ndị Boko Haram megidega anyị ka nnụ ga na-ahafụ na-enye mmụọ nkwado na-enye mmori enye mmụọ ihe niile mmụọ chọga anya na ọkọ n'ebe akpa ahụ si oke ebe ọwụ na-echefuola anyị ga na-eso ndị Boko Haram ma ọrị nna anyị mma ọwụ iwe ndị na Chima Keru Jomanya Mama me Yakuma Otu mana la naja Aga mu naja Jeno go ta America Kura ku yokulayo Oyoma Yakuma Manda ba alala na no yao Yeke mo keke chao Kemanti onyere ndi mama Ojano makenye Karema onyere ndi papa Otoka o wandeba Ibe kuro gelako Oke jemi amara jetinye nke ya o Amata tela so shaya la mana Obodo Igbo Ayoro Oyo tuna mapano shaya lola John Dema, John Dema, you know Mandoke Buana Shabara Buru, Mando
Mandoke bukwana Shabara boro. Mandoke bukwana shabara kuna abalali kwa jebumai. Mandoke bukwana shabara buru. Mandoke bukwana shabara buru. Mandoke bukwana shabara kuna abalali kwa jebumai. Awai balima ujeti lolu. Ofi pati kule. Awai balima ujeti lolu. Arema arọhafụla onye ọgba egwu mba Brazil ewo Ronaldinho. Arọhafụla Ronaldinho kemma ka ejide Ronaldinho na nwanne ya nwoke na Paraguay. Ndị Paraguay jidere ya maka o ji akwụkwọ pasịpọtụ na-arịghị mma bata na mba Paraguay wee jide ya kpụọ ya nwanne ya nwoke mkpọrọ tupu Lionel Messi eje were ego ya eje kpọta ndị ọkaikpe abụọ nye Ronaldinho chimokwuma okwu gbasara Ronaldinho akpọghafụkwana ya wu Ronaldinho ya nwanne ya nwoke afụtakwana ahụ. Otu egwu bọọlụ Crystal Palace ịnọ na mba England azụrụla nwanne anyị nwoke ewu Eberechi Eze chida na otu egwu bọọlụ Queen's Park Rangers kịọ PR. Ọ gakwana anọ na otu egwu bọọlụ Crystal Palace n'afọ 5 reta nwochiri kwuo nwakiri ebeka anyị ahụ nọkwa afọ 22 22 years ọ gbagazila otu egwu bọọlụ Crystal Palace ugbulaka. Emeka ọfụkwa Jakuma oyi wizard Emeka Togodri Jakuma amuri Chima egole ewelike Jakuma yakwa onye bịara na nke ya USA mama gara gị na lobere Jakuma fuka mọkọdụ rọrọ daa na lobere Jakuma onye amụzọ oshi na bịa Arema Izuna Nnadike, thank you. Godson Chukwuma, Mike, Eshinda Mike, the battle line don't settle. We are ready for war. I'm prepared and combat ready with my experiences. I will command a strong battalion. Ew, Nda Mike, Ibiakwala. Ndamike Idalozo. Anya ma audition here Biafra. It has daybreak. Orejela Aremba. Chidimma Chukwu Eke Ishi about United Nations, EU, African Nation, and USA are all working for Nigerian government. They will not do anything. We, the Biafrans, should stand for ourselves and fight for our freedom. The more we keep waiting for United Nations to come, the more Nigerian government will keep killing us. Mike Ishi IDP should join Boko Haram and destroy the northern states. Ew, Awarara, Anyam Awodi Ishi, all hell Biafra, Onejielao. Jonathan Mampasa Chisho would begin Nigeria is a joke. Mike Ishi. More weapons needed to combat herdsmen. Mike, the herdsmen are now on servicemen uniform. And then young one on your coalition that is the zoo country you see or where it became. That is why we need Biafra. Exactly. Okay, Chukwu Innocent is zoo country and the person that commits crime will go free and offender will be punished. Chidemma Ishi Boko Haram and Hausa Fulani, they are busy killing our people with the backup of the zoo government. They are living freely in Nigeria, while those that's fighting for their freedom with radio and Facebook are being killed every day. Chai Obarara. Chidemeshi, let us fight against Nigerian government. Okoha Ochuru Ndewo Onye Keme. Ụmụnne Chineke ji chọọ m mma ebe ka m ga-achịkọ anya na omume anyị Makoola gị akụkọ keta mekele onye ukwu kelee onye nta achime ngwụcha izu ụka ga-ama na anyị mma anyị ga-eri aga akọ anyị ọhụrụ anyị akpa hereheri isikwụla ya ala ekwurara ya aja ọhụkwa na ha anyị eri ya agba ya anya mmiri anyị si ebe ọwa anya mmiri eri ya mma anya mmiri akụkọ n'anya n'ihi na hụ onye achọkọ ọhụ ọkwanụ gba oshare onye echefukwala nwanne ya gịrị ma ṅụrụma onye echefukwala nwanne ya
ekwomshi wọta sahe mọgụ nwere ike ime ọnwụ riri manụ ṅụrụ manụ wee mana onye chefukwala nwanne ya ekwomshi mata sahe mọgụ nwere ike ime ọnwụ enyi m eriri ma ṅụrụ ma onye chefukwana nwanne ya ekwomshi wọta sahe mọgụ nwere ike ime ọnwụ ọkpa ushari. Aha m ga-akwa nwanne m nwoke Mazi Uchehara Prince Chima the counselor that Owerri pikin ọrịa mmakpa m chikwa gwa nnụ enidiri m data de oyibo ekwuola mana anụbeghị m ozi ya o dokwara m anya chi ọ ga-abịa mana mami kapasiti ya so ọ dịkwa m enwe ihe ọbụla ị chọrọ iji kwado this program biko eji m Chineke arịọga na apology. I need your support. Enwe anything ị chọrọ iji kwado the good work to strengthen Owerri pikin the more. Oh my gongos, oh my geography, oh my jingles. Geti gaya nga ahụ. Zenith Bank, Mazi Uchehara Prince Chima, and the Lord will bless you immediately. Chukwu okike abịa ma agọzie akpa gị, gọzie ihe chi ga-ahụ, gọziekwanụ ebere mma iji amị ga aka. Ịghọtala? So ọrịa mma, asị onye na-emekere mma akwado ya si ya enyi ya gaa n'ihu n'ihi na onye achị ka o ji jide onye achị jide ka o ji aka o ji re mma ndewo. Ọrịa maka anyị were egwu na-aneta nke si ịgụrụ anyị ji apịachi ihe omume anyị nke taa. Ịghọtala? Ndewo. Ka Chineke jike niile gọzie unu nna na nwa na mmụọ nsọ. Amen. Echi ilewu nsogbu ụwa 11:20 AM. Ndewo. Mgbe m na-aga ụmụ ndị mmadụ chigala mụ mme m sọfagale ụmụ mmadụ ji aga ezi ịhụ ya nwa aja n'ezi lesoro ndị bara barimao Chukwu anagozie eme lesoro ndị kara aka kụrụmao Chukwu eme na-akpọ osheme Kesi boys Chukwu eme na-akpọ osheme n'ụwa anyị amawọdị ọnwụ egbughị ji eji tụọ aja emecha ọ ga-ekwu ome don't give up o mme m sọfagale ụmụ mmanụ ji aga mezie Chukwu anagozie eme mesoro ndị bara eze irima Chukwu anagozie eme mesoro ndị kara aka irima Chukwu eme na-akpọ osheme ụwa Chukwu eme na-akpọ osheme ụwa ma m bịa agbalị m ada ọgaranya kọla gị ọhụrụ gbada ego n'elu ụwa elu ụwa ije elu uwe shiela iko Ima Ede, thank you, I appreciate. God bless you. My account number not there. Ima Ede, thank you. Iko Hezenna, Jonathan. Anyị chere oge Chineke anyị kacha mma. Ochi alụka. Bunga Obashiachi. Doga Obashiachi. Doga Obashiachi. Onye Chineke nyere ya erie. Ọkwa megbo Chinenye ala ukwule Emeka jụrụ Uche nna bue Izuchukwu ọka nna ọpụ onye Kemi eze nwata osuala Owite panjo ọpa mmegbu ekpere anyị na-ekpe n'ụwa Owite harama Peter Victor Christiana Ugo ịwadala Owite harama ai kuji ba abincin da mutum da bai da karfi ai in kai aiki zai ka ci ai mai kudi ne ya bari mata mai kyau
bongo no. Imasa bongo kono. Enwere buka bongo no. Agbara aka na-azụ ala onye jiji a na-aka ịga. Uche mbewu. Thank you, Chinanya Aluku. Wole guye. Akogaba geriri meriri. Professor Amuka SAC. Why? Innocent wole guye. Onye se geriri meriri ma. Onye se ga koroma. Akogaba geriri meriri ma. Umale were nana sinne bole. Agamiru wale. Ezeribe dora. Akuruyo ya ka ebe oshibia. Nnoshiri Emeka ndewo. Geriri meriri ma. Naramu geriri meriri ma. Ezeribe geriri meriri ma. Innocent geriri meriri ma. Akogaba geriri ma. Okorobịa gbara ego o jekwa akwa Williams Henry okorobịa ji cash okorobịa gbara ego bụ ime ahịa ya eche nna ọga nna gị kwụ ọ bụ ngo anyị egwu bongo mara mma wole guyo akụnaba geriri meriri ma kesi bọsị geriri meriri ma akụnaba geriri ma nnọnasị megbole ụmụ Igbo ebe ka anyị nnọnasị n'ugbole bewe bikini kachakwa na kposheri megbole onye ji aka ya nwee mba onye ji aka nwee mba akwa onye ji ibu ka ewu eji eso ịghọtala ogobala mi bala n'ihe dị mụ o were bikini ebela izu na nna dikele Ezeribe dorale nwanyị ọmarị mmadụ wole guyo akanabata geriri meriri ma Gladys otu onye nọ n'ime mmanụ abụọ nọ n'ime otu onye Gladys nwanyị ọmarị mma wole guyo akanabata geriri meriri ma akụrụma o were bikini nwayọ debata aha gị dị a rekọdụ ọya fesi na-ejighị rapụ egwu hia deba akọmentị dị a na-ejighị rapụ egwu onye obodo ndị kara aka nọ n'ọgbọ now Ezeribe nwafọ Orogwe nke nọ na Lowere anyị le Orogwe nọ na Mbitolu ọwa nọ na Owerri West n'ebe Orogwe nọ kelela m gị Oriakụ Ezeribe dara mgbọdọ Orogwe asị m ya rela gị mma elekwana ebe ị na-akpaga ego gị onye ebe ị na-akpaga ego gị
onye ngwari, onye obodobo. Emma Eze, I will draw the picture for you. Emma Eze, Emma Ede, I'll draw the picture for you. Mega beat nwanne onye ngwari. Na lowere onye obodobo. Emma Eze, that's the order for subscription. But Wi-Fi box is 30,000 naira. MTN Wi-Fi box ka ahụ 30,000 naira. Onye eze, onye eze, onye eze, onye eze, onye obodobo. Onye eze, onye eze, onye eze, onye eze. Onye obodobo. White man. Ewe manege owalele aka tejeje gị were mma gị ti n'ọgbọ. Onye sha ya baraba ya fu anọgbọ sụwalele ewe manege owalele. Paul Williams nwoke ọmara mmale Emma Ede nwoke ọmara mma o Temple ọnwụkwele Owere bikini Chimekele Innocent Chukwu ehụkwa dachie Santos Edugodo ụwalele ụwalele nna dozie izu nna ụwalele
nna dike izu nna chikwa m ijekwu egwu ụwa lele judugo nwoke mana mma ụwa lele elekwanụ maka Prince Sọpụrụchi Elọnụ odogwu si na Swiss na-aga adịghịkwa ezi enyi nwanne dị na mba International Social Club asịmịgharịla gị ma odogwu kelekwala m ụmụ ọmara mma ụmụ gọọma Chineke jiri chọọ gị mma Chantel Elọnụ nakwa Sharon Elọnụ asị m ya gazie Tinọbọ tọra eze eluigwe nwanyị ọma Tinọbọ Collins Gozie asị m ya dịkwala gị mma Tinọbọ anyị amawodio ndị a meje mmanụ odogwu na Europe ya gazie Tinọbọ Gladys otu onye aka na-emepe ntị n'ụmụahịa Tinọbọ nwanyị ọmasị Port Harcourt eje obi gbole Tinọbọ Gladys le nwanyị ọma Tinọbọ kelela m Judugo odogwu nwoke ọma Tinọbọ Collins Gozie nwoke ọma elekpere da Tinọbọ ịsaga hụ gatina maka taa ya rịela gị mma Tinọbọ Collins ebisi gatila maka Chineke gatina gị aka ya gaziela go ebisi gatila maka Tinọbọ Santos Edugodo iwukwu onye eze ụwa lele gị were mma gị Tinọbọ Igwe Henry Chinedu okorobịa ewere obi iri yarịla gị mma ọgụ igwe na God dey chest fly simplicity my hands clean mbombo wey no get penny na God dey chest fly simplicity my hands clean mbombo mbombo mbombo. If you play with me, I go play with you, but if you bring wahala, I go run my night. If you play with me, I go laugh with you, but if you bring palaba, I go run my night. Oneski Nebechukwu. Senior Comrade Daniel Olegene yarịla gị mgbe okorobịa Mbaise ndewo nwanne mmadụ Chifueri Igwe Chinedu okorobịa nọ na Treviso Italy agbata ego ya elekwanụ maka ezinụlọ mbombo Chifueri Igwe Chinedu mmadụ were biri nọ n'ọlụ ọ nọkwa n'Italy akpaga ego ya ndị ahịa niile nwoke ọmara mma ya gaziela go mbombo mekelekwa gị Chifu Henry Igwe Chinedu kelekwala m ụmụ gị ji eme ọnụ Igwe Faith Chinwendu ya rịla ya mma elekwanụ maka Juliana Kasarachi Igwe ya rịkwala ya mma mekelekwa gị Gift Chisom Igwe ya gaziekwala gị Gift mekelekwala ụlọ gị nwaanyị ọmara mma n'ihi na behind a successful man there must be a woman mgbọdọ o were anyị eji eme ọnụ mgbọdọ nga ọkpala lọlọ Chinenye Rosemary Igwe nwaanyị Chifu Henry asị m ya rịla gị mma Chukwu bụ ike ka osisọ Chukwu ndewo mbombo onye kpọgami ọgba otu n'ime nnụ
mamara ma otu n'ime ọwụ otu n'ime nnụ ọ gbakwarara akewụkwa onye ọzọ ọrị mma kparakpaụla ọrịla anyị gakwa na-aga n'ihu anyị akọchana akụkọ ogbu onye ara ihe o mere aka ga-akụ ya ogbu na God is just like out simplicity na help you na God is just like out Jonathan Mambase I greet you mbombo asimo James nwoke asimo James Donatus mmekakwanụ Donatus onye ọma na Nairobi Kenya yarịla gị mma ịnọ na East Africa emega ya gachiela gị elekwanụ maka ndị Kenya kerela m ndị Igbo niile nọ na Kenya gbamoso wee bikid ekelela my hand clean Oye minister, my God is just like out simplicity. My hand clean simplicity, my hand clean onye ọbụla na-ema Chineke anya owa ya Eric Obi nwoke ọmarị mma asị m ya rịla gị mma owa ya Looking God way owa ya mma Looking God way owa ya owa ya mma Emma Ede is she a great talent musically? Arema. no smoke without fire. Fire me una. All that now. So you oja wonye kuma la wonye ka egwu. Ye fo she ko gburegwu. Enokwala. Chima wana moke so. Chima wana moke huna. Chima wana moke. Chibike uhebu. Ndewo. Onyinye nna ya ga-aṅụrụma. Onyinye nna ya ga-eririma. Onyinye nna ya ga-aṅụrụma. Agwa nwatakịrị nyere isi ukwu inyere ya n'ụdị akpa ya. Onye saheri mmadụ ya ma heri mma ga-eru ya aka immediately. Owa ya mma. Owa ya mma. Owa ya mma. Henry Igwe Chinedu enwe onye ga against us ya. Oloda. Okorie Chimobi yarịla gị mma. Chika Chibenile ndewo nwanne m ịcha gị hụrụ mbe gị anya ya ga-echekwala gị hụ na mekele gị Princess Joyce Okorondo yarịla gị mma nwaanyị ọma o nwere pikin edelekwala Looking God ụwa ya mma Emmanuel Edesi ndị Igbo ahụ nwere mmadụ sama hụ otu n'ime mmụọ yarịla gị mma Princess nwaanyị ọma si New York elekwa ndị New York rị kelekwala m mmụọ izu nna dị kele There is no harm in trial. Victor Chijiokwachukwu Igbo amakada. Hey, ọgbanyị si hụ ya akịta. Victor Chijiokwachukwu odogwu ịnọ na London nọ. Mekele onye ukwu. Mekele onye ukwu onye nta ịbịara lemita ike ahara na-agwụ. Achịkwa na ụfọdụ ụfọ ala fọ ụbọchị nta anyị achọkwanụ na Owerri nshi
mekele ozugbo nnu ebe abịa nọnye na m achị m Chineke gọzie nnu Tochukwu Benjamin onye ọmachi Philippines ndewo ya gajiela nnu ya rela nnu mma ịma ede ịma ịnụ nna akpa m shika ya I will appreciate your support. Any dream support to critically. So anything you have to support this ministry, please and please don't number maho MTN or MTN. So biko anything you want to support all my ministry, please don't relent. Any dream your support. By next month, aga m anọ Owerri live. And Owerri ahụ m laji studio ka m chọga ebe m ga-anọ comfortably na-akọla nna akụkọ na-agagharịkwanụ obodo ime obodo na-ewetala nnọkwa ihe si emega. So mgbe Owerri m achọ m office and other things erekwa involved. So biko, I need your support every day. I know the amount of data I spend. So I thank all of you who has been sponsoring me, supporting this program in one way or the other, directly and indirectly, every aspect, through sharing messages, inviting people. I appreciate all those supports. I say God bless you all. Without you people being there, I wouldn't be coming out to say so thank you and keep on supporting the good work. As I've brought out myself, to be giving you the best. So thank you so much for being there and thank you for your support and future support, prospective support, expectant support. Clinton Amadi, if they like it, they should never open. Our prayer is that the zoo should be completely gone, economically and otherwise. Victor Chijoke Ishe. Victor Chijoke Ishe, is your number Glo MTN? Okay, my number mo MTN. Phone number ma MTN. Oh, MTN. Hey, Akuola m ketao. Ahụ na mecham Paulina. South Africa da. I also make my Thank you, Victor. And I'm going to be one Kuji ba abincin da mutum da bai da ƙarfi. Thank you, Emma Ede. Aiki zai ka ci. Mai kuɗi ne ya mari mata mai kyau. Abu mai kyau ya ci kuɗi na, ko ba haka ba? Ka mu je mana kana. Onye jiji a na-adị. Owite ribale. Owite harama. The mama, let me know how you. Okrobia has some. Okrobia will hand you some money. Voila. Arema Judu Gishi, please make sure you talk about Biafra all the time. I'm a pro Biafran. I always talk about Biafra. I promote all the activities of Biafra worldwide. So kaha also managing na gbanaha n'otu la ya ọsọ. Biafra is us. We are Biafrans. We cannot deny that fact. No matter what, we are Biafrans. So we still give our support in the way online. So thank you, Aka God Mayor. Thank you, Judu Ugo. Ndewo. Arema media nguru mmiri o mana efenti ekwa. Eji m iko akụkọ tomorrow so were pikin na efenti. Chineke a ga-ekwe ihe ọjọọ. Arema anyị bụ ọnụ chi ụmụnne chiriri chọbe mma. Echi ile ga-akacha mma echi anyị arụ. Ndewonu. Ya rele onye ukwu mma repala onye nta mma. Ahụrụ m nna anya. Ndewo. Hey,